si wee rezi ọnụ ụzọ ama onye wepụ. Achọrọ m onye wepụ ọzọ anyị. Ọ bụ na ya erugo ụlọ. Chineke ekele gị Kunu batamu na agwazi. Hey, ewo. Echefudi na ndi ba na agba ofala. Ofala nwa kunu natagola anata. Kesi nke na-aza asamokwu. Ono bro nwanne gị nwoke. Ono bro Festus. Chupulu unu. Chupu mụ na ụmụaka m ezi. Si anyị naba. Mụ na baba nna m. Ọ na-asị na maya nọrọ be nna nka nnatawa obodo. Nnatazi obodo na onye jere bịa chụpụkwa m ọzọ. Chupulu unu n'ụlọ. Si na gịnị mekwan. Ifu gị. Ọkwa sọsọ na mụ na Isioma nwere obere ife mbelede. Ọgụcha na anyị tụgbatalụ okwu ihe mbelede wee daa na bụkwa na onori nne. Hey, nne. Kezi nke na-asụ ụmụ nka asị ụmụ asị na-enwere isi. Gwana nke bụ eziokwu. Mechie gị ọnụ Chioma. Ị na-akọwatazile m na nne gị na-asị asị. Ma ịmala ife yekwu izuzulu gị nala ada igodo eji atụpọ n'ụzọ asụsụ bụ anịmọ na kaba dị ala anyị ebe a mgbe niile okwu chọchọchọ. Ọ ife nna afụli ya. Ndị agha Isioma. Ndị agha Isioma. Nne m jeje kwa nwaanyị dị ime aka. Ọnya bụ ihe menụ. Chioma sị gị mechie ọnụ. Onye dị ime? Isi na Isioma dị ime? Ka ezi ụdị ime ọ dị? Ndị ọgbụ Isioma n'obodo anyị onwe ka na-atụ ime. Ị na-asị na ọ dị ime. Ọ bụ ọmụ ala anyị afụ nwa ọmụ wee manye na ime ka ọ dị. Ịma ma ọya dị ya n'afọ na-eto afọ agadi nwaanyị na-atụ ime. Hey nne. Nke bụ n'afọ ka ọ na-eto. Ime ka ọ dị. Ọnwa ka ọ bụ n'afọ. Ọkwa ya aba n'ụlọ. Chioma na igodo si ebe apụ. Na igodo eji atụpọ n'ụzọ si ebe apụ kịta. Nna ihe nke unu na-akọ aghọtakwa m ihe nke unu na-akọ. N'ụkwa ka ọ dị. Biko. Nye igodo eji amapụ. Nne. Iji n'aka na ọgwụ a nwoke a nyere gị n'ime dị otu osisi gị na-eti oge n'ime maka na ama m anya ka ude nwere mmadụ dị ndụ n'ụwa ga-emebi n'ụwa ya ka ude na-egwu Ọ gbanyere mana mmakwa ebe ihe si. Ebe izikọ O Isioma. Ha osikwa na nka onye bụ Isioma nwe Isioma ya emenwu di ya ọchọgodo ka o mee ya ọ ya emenwu ya. Ife anyị ga na-eme. Ife anyị ga-eme. Ife na-eche bụ na anyị ga-echigha azụ na nke ya ka anyị fịa ka ọ gwa anyị ebe mmiri si wee banye n'opi ụgbọ gị. Ife njin ikwu ife niile abịa mana m afụka gị n'anya. Achọrọ m ife ya eme gị. Ịma na m afụka gị n'anya. Achọrọ m ife ya eme gị. Achọrọ m ka ọ dị gị ka ọ dị m. Achọrọ m ka ife niile mere m ka o mee gị. Ị n'anya ị mara n'otu a nra ka nọrọ be nna m ma ezigbo ife. Achọrọ m ka ọ dị gị otu a. Ofo kideje wan. Kerifunu choka ayaku dene melunu. Ayaku dene. Anya ekene. Dalo no nne. Ayaka. Kwa maka ọgwụ anyị. Ike ya lụrụ ụgwọ ya bụ ọgwụ ada nso. Mechie ọnụ. Onwe ihe na-eme gị isi. Hey, nwa nke ya alapụta mmadụ. Ka ị ga-esi wee nọ wee kpebie na ọgwụ a ya ka nyere gị ada alụzi ọrụ. Ihe ege ntị ka ị mara ife ọ ya agwa gị.
mana ikwesị ịma na ebe ọgwụ a na-alụzi ọrụ ọ na-alụzi ọrụ dị m si obodo mepere mpere chụnata m n'ime obodo mechie ọnụ ya na egwu adụrọ n'anya iwe were ọnụ a iji eli ji na-eli ede gwe na-asị na ya ka udene adịrị ile ine ya anya ifu na arụ na-atakasị arụ mgbakasị na-eme maka na kịta mụ na gị na ebe a di esigo n'obodo mepere emepe chụnata ya n'ime obodo ọ bụrụ so na ọ chụnatara ya n'ime obodo na ọ si anya kwalụ ngwongwo ya niile na be nne ya biko kedu ife anyị ga-emezi ịma na ife niile ha na-akọ kịta anụ na-akọ ebe a na onye osi n'aka bụ achala ugo ị na-afụ ebe a ọ dị maka ịmụ ntị ya bụ ife nyere gị ka ị na-ete n'iru kwado akwa ụtụtụ ugboro ole ka ị na-ete ofufe na-ewe m iwe bụ mmadụ esi asị n'iru alụsị udene maka na iwe na-adị ọkụ iwe alụsị udene adị n'ọkụ ka m kwuo nke bụ eziokwu mgbe nyesi m ọgwụ a na mbido ana m etie ọkwa na-etesi eke mana o nwee ebe oluziela ike m ji etie wee gụ ma ọkwanụ mmadụ ka m ụtụtụ nkwadosie ka m pụọ apụ m bụrụ ihe a na-anyakasị n'iru m ọ na-agbakasị m arụ onye a meziri kwụsịzi ya itie iwe kwụsị iti Chineke ụdị ka ọ na m amazi ebe m kpọta gị ịbịa ebe a na-akọgheri ọkwa nnọ na-ajụ gị ife ndị a niile na-ajụ gị ife niile a n'ụlọ esi m na ị na-eti otu o si wee gwa gị ifugie ayaka biko jiri ọnụ gị yọ ayaka biko gwaghara m ịmalife ọbụla ihe emezi ọzọ ka o wee bụ na di m gbaghachite m ka a mụrụ ka m mesiwe nụ n'ime obodo a kedu ihe mụ na ụmụ nwaanyị ime obodo ya na-akọ nrapụ mbọ niile m na-agba ma afịa m na ife ndị ọzọ m na-eme n'obodo mepere emepe bịa ebe a bịa lụkọ na ọ dụrụ m mma biko mana ya bụkwana nke a na-ete ete n'ihu maka onye kwere m ọ na-agbakasị arụrị nne biko mee ya n'ụdị ọzọ ọ dị mma ka m jụọ ese alụsị udene na nwunye na-arụgo n'ife akwụ kedu ka anyị esi mee ọ dị mma daalụ nụ rinne daalụ nụ anụgo m ife unu kwuru bịa n'oche ọfụma ọ bụrụ na di gị bata obodo anyị a ozugbo njọ na-atụkwu n'obodo anyị a bịanụ aga m agwa unu ife unu ga-eme ọ dị mma ayaka udene oke dibịa ife a na-eme bụ ife a na-eme ọ dị mma daalụ biko ngwa dozienụ iru ebe unu dọrọ azụ nọzinụ akwa n'ife n'ozere ka m na-eme o metala ihe ejikọ n'ise wee na-ebu ọfọ ọ ka o mere ajụrụ gị isi m na ị na-ete ife niile na ị na-eme ife niile otu o si wee gwa gị ya mana ide eme adịghị ya na-awụta ọ dị ọkwa n'ọfọle kedu ka mmadụ ya esi binye ya n'akwa were ọgwụ tebe n'iru na chefuru efu kedu ka ọ dịzi mbọsị nlụzọ itie nyanwa bụ ụgwọ ọrụ gị nyanwa bụ ụgwọ ị ga-akwụ ka ị wee nweta ife ịchọ achala ugo ọ gị nwa ịbụ enyi m gị nwa bụ ezigbo ọyị m nwere n'obodo anyị a kemgbe ụmụazị mụ na gị malitere n'ụmụazị n'ọsọsọ gị nwa bụ onye ma ihe kpatara na m anụbeghị wee ruo n'ụbọchị taata ọ nke nwa bụ ntaramahụhụ nke dịrị m nwa
ife niile na-eme ọ bụ na ijisi ike menye udo na ife niile na-agba mbọ ka mfụ na ịkpọbata gị na be nna m ka ọyị mụ na gị ahụ bụ wee gabakwa n'iru ka nwanne m nwoke nụba gị achọrọ m onye ọzọ ya eji gbachiri anụ ọnya ka m ji wee na-achọ ka ndị niile a ka ekpofe gefa n'akụkụ ọ dị ka ọ na m amazi onye mkpọ gị wee jee na biya nne ndị mmadụ na-ajụzikọ m ajụ n'obodo arị nne fa na-ajụzi m ka ezi ka esi wee natazi obodo otu a ekwu aka anyị anata nna anyị esoro anyị ndị nke ọzọ esokwu ha anyị fa nakọta fụ anyị otu ahụ. Kedu ebe bụ nsogbu ndị mmadụ nakọta na-etinye ọnụ n'okwu na gbasara ya fa na-anwụ ọgwụ n'isi na awa onye ọzọ mana kedu ife ị na-asa ha ma ha jụọ ya ka ekwe n'ife ọzọ ịchọ ka asa afa na-abụrụ ọnụ maka emume ọfala a na-akwado ịgba ka anyị ji maka ya wee nata ọ na-abụrụ ya ka anyị nata onye nwanyị nne kemgbe anyị atụgide asị a wee ụmụ nka asị anyị na-adị na ndụ kemgbe anyị atụgide wee lue obere oge kịta ndị mmadụ ya achọpụta ya iji wee nata Chioma ụmụkwado mgbe iji ekwu eziokwu ụmụkwado mgbe iji akwanyere mmadụ ibu n'obi na anya ya n'ọzi obere oge otu a nna unu si wee chụrụ anyị chụpụta n'ime obodo a onye isi otu abịa chụkwara anyị n'obodo mepere emepe ị na-atọpụrụ ya ọnụ ikwu nka mba onwedugo mgbe ị kwenye ihe anyị na nna anyị kpatara n'ụlọ ọ ha na-ekwu na-ekwusasị gbudi na ọnwa na-agbakọ ụkpa nne ihe nchi ịgwa gị bụ ịfụkwa ka iru nna anyị dị oge ọ na-achụkwa anyị ịfụkwa ka o si wee kpọchie ubie okporo dị na anya ya n'iru iwe na-asị m na ya nabata anyị nne ka m si wee fị ya nna m ama nnabata nkwa anyị n'ụlọ ahụ so ọma nnabatakwa anyị Chioma ebodo amụsụ mgbe ọ bụ na echiche ya bụ sọsọ iche ya nche azụ na-echekwa iru mana chee ka m gwa ya ọ kwefuo emegide ihe a o wee jụ na ya ama nnabata anyị kpọghachite anyị n'obodo mepere emepe mmemme na afa bini ya ọgwọrọ ọkụ wee nyefa ọkụ ya na-elefa n'ụlọ afa tinye isi n'ụlọ fee were ọsọ gbapụta egwu a na-atụkwafa mma agwafa ife nji azalụ ekwu anụ achala ugo nwaanyị dị mma mana gị kwantị ka m gwa gị mbosi ọbụla nga kịta n'ezi wee nụ pim ebe ndị mmadụ na-ekwu na achụpụrụ anyị n'ụlọ mma mana n'ọnụ ikwu osi ebe ị na-enwere ike imechinata ọnụ ya mgbe n'ọnụ ga na-akpa kpamkpam ka ụkpaka kedụ nke bụ nke gị n'ife biko ama na ụgbọdụ mgbe ị anọkọta kwele anyị kwekerela anyị ka ofu mgbọsigodo kweta na ife anyị mee dị mma onwe nke unu na-ekwu dị mma unu kwute nke dị mma nkwunyelu unu ekwutebe nke dị mma n'ọsọ ị na-ekwu nke dị mma nwaanyị nke ya bụ nnọọ eche m na nwaanyị kwesịrị ka ya na nne ya kwụrụ ọzịkwa ada nke ya bụ ada ọkụkọ tụfịa n'ọgwụ na olekwa kama ya na-akwụdolo anyị na-akwado anyị ndị nke mbụ ka m kpọọ ọnya m ka anyị were mara nke na-eme hello Festus ka eke unu mee ama m na arụ dịcha gị ọ dị mma Festus biko ihe nke anyị mee biko nke ụdị ihe bụ ihe nke anyị mee nụ ka isi wee chụpụ nwunye gị na ụmụ gị si ha naba n'obodo ebe a ha nọ ebe a ka ị ga-esisi anaba be nne na nna ya ọ ka esi eme omenala isi n'obodo mepere emepe ebe unu bi ịchụpụ nwaanyị si anaba be nne ya maka gịnị ka o mee gị Festus aghọtara m nọọ maka nwaanyị a ekwensu nwaanyị a ijeje dubete n'ime ụlọ ama m nọọ maka ya ka iji maka ya na-emegide nwaanyị ji ilugo ụmụ na abụ
O malicha nwaanyị fụchachala gị n'anya. Fụọkwa izo n'ana. Kedu ife ọzọ ịchọ ka o meelu gị? Festus ama m na ijizikwa anya gị. Asị m kwuo iji ezikwa anya gị. Eziokwu m niile. Mana ọ ka mma na ifu iru na iru. Kemgbe ị na-anata. Ọkakwa mma na ịnata. Ọkakwa mma na ịnata. Chekwa echiche n'ihe ahụ. Chekwa echiche. Ọ bụkwa ka esi eme. Ọ dị mma. Ngwa ka ọ dị mgbe ịnata o. Ngwa ka ọ dị. Sikiru. Si na ọ ya nata. Kemusma. Gwa ihe mmemme ọfala. Ọ ya nata. Hey. N'ọgba. Ọ dabago n'ife ozi. Hey, ọ ya bụla. Ozugbo ọ gbara okwu n'obodo a. Anyị eje na nke ya kwute. Gbam. Ebe a ka anyị mara nke na-eme eme. Adachi. Ezigbo oyi. Efukakwana n'anya. Gabiga oke. Ka eke isizi ekene na ekene. Lotakwa n'ebe anyị bidoda. Ọkwana nke nwa bụ ofu mkpụrụ oyi nwe n'obodo a kemgbe. Ife niile a na-eme ọkwanụkwa oyi anya achọrọ m ka obie otu a. Achọrọ m ka oyi anya adịgide. Mgbe anyị ya anọzi m nso ebe a mgbe ahụ si ana m enwe obi aṅụrị ama m na ozugbo oke. Ịnụgo nkwa na-ekwe bụ na mma afụgide gị n'anya wee lue n'ọgwụgwụ ndụ. Okwu anyị sịrị ọnụ na iko nsogbu adị. maka na ịfụnanya ya enwere oke n'ebe nọ. Amara m n'ọnya ka m ji eme ife niile a. Amakwana m ebe anyị bidote. Ọ magazi na gịnị mere? Ama m ebe anyị bido. Ihe nke ị na-etechasị wee ile ihe anyị ebe ka ị na-eje negodo iyi wee na-akwado ịpụ onwe ka ihe si danarị gị n'ụzọ ka ị esi wee tụ ụtụ ya ife danarị m etu ụtọ anyị ọnya ka ndị wee mụta ya ịmakwa nnọọ nne mmadụ ka ị bụ onye fụ gị ihe dị otu a wee na-aga n'ụzọ wee nyatọsị ihe ịnya n'ọnụ gị. Chioma, kedu ife dị njọ n'ife a nna anyị kịta? Kedu ife dị njọ na ya? Ya maka na anyị nata obodo ya ka iji chọọ ka ndị mgbe na-akwadozikwu nwa anyị mgbe ka na-ele azụ n'afịa obodo. Ọ gịnị dịbụ nke a biko nke ife dị njọ n'ife oyi biko na ibe m nke ife ọ onwe ihe nọ n'ime ya na-ekwu okwu mana ọ bụ efu ihe anwa nọ n'ime gị m ga-emerụ ụwa emechi ọma ka ọ bụrụ ogwu na-adụkpọ m anya na-abụ mana ihe aka na-emebi gba nkịtị. Onwere nnọọ ihe ịfụ na ihe oyi onwere nnọọ ihe o mee na-adị gị njọ ihe ọ bụla ị na-akwụ ili ya negodo ihe oyi wee na-apụ nne nwe ikolobịa na nwa agbọghọ yiri ihe dị otu a na-apụ n'ụzọ ka njugodi nke anyị kịta ya na nke enyi nke ka wee pe mpe ọ nwa agbọghọ ka mbụ gị nwa bụ nne mmadụ ngwanị tụpụrụ ka m nwaanyị nwa agbọghọ echekwala dị chọọ ofu nwoke gara aka ka ọ bịa n'ụba ka ị maa na ịkarịgo ịbụ nwa agbọghọ golibe a na-ebu nwa agbọghọ ị na-eyi mpechempe akwa nwa agbọghọ aralụ m ka anyị wee mụọ anyị elu m ka anyị wee mụọ anyị Chioma ifele eme ewu ịbụ nwa agbọghọ nne gbachi ya nkịtị bigo jebe ebe ị na-eje fọrọ ka ọ dị n'ihi na-ekwu chọchọchọchọ ha babụbaga m ndị golibe m na-ebu ka akụkọ ezuru ihe ike ọ bịa na ha ebe ka isi ọ bịara ikele m isi n'obodo Idu na ọba ezi Idu ịhụkwara ya o nyere gị gịnị wetere m maka ọ na-abụ ezi Idu bi ihu m o ji eweta ego ọ kpụrụ ehi wee dịkọrọ ya ewu ọbịa ọsị m eze ọka nnagha
Nweke nọ n'oche eze n'ehu ribe mgbu ehi wee ṅụọ mmiri ya. Lekwanụ kechie ya ekechie o. Nwoke ka nọ n'obodo a. Hey! Chekwanụ nwoke a ya nwụgolo. Na anya no. Zebe. Kuomade. Okeke ekelekwere gị mgbe na ịbịara mgbe na ịbịara. Achalugo, I'm making it. Oh. Why? Achalugo chawapwa on weba. And I'll be a kuchido on me, or Godo. Come on over and you finish for a code. Kema kubana ye. Oh, iburi yanata. I'm Bukubana, but Rutenos, I rute go way back. Obianwe ezigbo nsogbu nke wụ na anya ma bunwu ye nata. Ndusaze na nke ekweme. Sadozo doziche njeze bute. Nsogbu adro. No, hawa makana. Waru de. No. Every gum, every income, and whatever name. One of the Fajas, where they I am to go to Nayan. I am Chipuni Anuna. And I'm plan. So don't wait, I'm telling you, I'm pointing now. Ya Festus. Can work in Kebezu. Obi adoro mo mani fa ime. Kekwe ngimba ada. Keki ge si we si oto atopu munye gi no. Munye amade mene munye achopo misoma. Oh. Awa chaluko. Onwe to ge nji futa ya ka munye. Ezogu gamba. Kini ka chalugo melegi I ga-eji we na emi otu a. Ogwara gi fome. Ogwagi. Ogwagi otu si we jide nwunye m isi ọma na afọ ime titue na ana. Ko ife tinka koropa. Chekopụ ya. Nwa obulumu. Nwanka obulumu n'afọ. Igba akwa m otu a. Asị m no obere ife mberede. Efo. Ka onwe. Efo. Ifo otu si jiri mbọrọ gị n'ekwu. Gịnị bụ ihe mberede? Ka ngwa gị, ịmanye njiwa ịnata. Maka mmemme ya chọrọ ime. Kwenu m ka mme ya n'udo. Ka nnaghachi n'udo. Mụ amadi ọ na-eme ebe a maka na agwa anya ya na be nna ya. Na ma chọzi ife ọzọ. Ọ gbagwoju manya otu nsi wee bata n'afọ ya na ọ na ebe a. Ka ị ga-esisi anaba be nna ya. Omenala. Ọ na omenala ndị be anyị. Esi otu achụọ nwunye gị. Ada. Ịma na alụmdi na nwunye ọmụmụ ya na ọtaba. Bido na mbọsị mbụ. Onweghị udo mgbe nji fụ ya n'anya ma o ji wee masị m. Ịma na ọ gị konukoro ihe niile, konuko ihe niile. Mana efugo nkịta na m adaba m. Mụ na ama m ime ya. Mwesi ya nya naba onye ọjọọ ka m mere.
ego hom na ere hom ọ na-eso okwu ka m gwazia gị nke bụ eziokwu o nwero ka sọsọ gị nwa bụ Festus ga-esi wee nọrọ wee kpebie wee chụna nwunye gị ada eme eme mana ofe ife m chọọ ka ịghọta bụ lotakwa na nwaanyị anyị na-ekwu bụ achala ugo na o jiri gwa ụmụ na ada jide ya ebe ọ bụ na ihe bịara be m bee mama aka maọbụ ịgwa m ihe m ga-eme ịdara ya aka biko ya jedebe otu a si m n'iru zuzu kwuo amụma osu efifie ifuru gị n'elu ọrụ iji agwa m nna gị ekwe ekwe ihe agwanye ya n'okwe maka na ịma ife ime nọ nke nụrụ ife na-esi na-eghe anya uche gị bụ na ihe ekechi nwanne m nwoke isi gbuo onwe gị kpọọ onwe gị onye dara ada ị na-anụ ife m na-ekwu na-adị ime fela ada eme gị agadi nwaanyị dịka gị nọ na-akwagharị afọ si n'ibu afọ ime ebe ndị otu gị mụchagoro ụmụ ndị ọgbọ gị amụchana pịachie ụkwụ ka na ọ na-akwagharị afọ ọdụ m ime anụ ọfịa nwụrụ anwụ nzuzu ọkwa gị ya amabeghị m ihe mụ na ya eje n'ụlọ efulu efu anụ ọfịa esi ebe azụzụ na-abịa ịgwa m ya ga ntị ife nnachi gwa gị bụ ọkwa ifu n'ụlọ na ezinụlọ ekwekwara ka mmadụ narị oke ruru onye kwụọ ya oji gwakwala ya gwafa n'ọmụnwa bụ achala ugbo ekwu anụ nke izizi n'obodo a mụrụ ya nwere ife na-emenụ fọdụ ị na-ekwuzi ka ọ bụ na ị mara na ngwa bụ ife ha nwa nwoke ka mbụ Ikechukwu anyị obodo amamife na-ekwu mana ama nnara m oke m n'ụlọ ya abụbe nna m ekweme obi adọrọ m ma ka m gwa gị nke wee eziokwu nke ịgwa m na ịrụchago ụgbọala mgbe akpọpụ ụgbọala ọ na-eme mkpọtụ na-eme kịrịkịrịkịrị ka ụdị mkpọtụ dị ya ahụ biko dozie m ụgbọala ma ọ bụrụ na ị chọọ ka m na gị nwee nsogbu dozie m ụgbọala m nke wụ ya ngwa anụgo m ife kwuru ma gbaa mbọ ọdụ mma ndị nwụrụ anwụ na-aga iche ọ na-eko rapụla ka fakosie mgbe m na-ebido kobe egwu ya adị anyị egwu ichego ebe a nwere ebe anyị na-eje rapụ okwu nne echegoro ihe m na-eche mgbe m chetara ihe mụ na ha ya eche chetabeghị ihe na-asọ m ụsọ bụ amụ n'onwe eze oge ngarapụ ụwa na egere soro nọ n'igwe kedu ife mmere isi ọma rapụrụ ndụ m aka ya sarazina ndụ ka zuru n'ike kedu ife kwụkwọ ụtụtụ ọma gịnị dị mma n'ụtụtụ a onye amụsị rapụrụ m aka jee nwụọ nna onwe ka ọ kasịkwa na achala ugo egbuo ama m ihe dị gị n'obi mana ọ bụrụ otu ọnwa ka ịma ihe m na-eche wetu obi ka mụ na gị kpaa nkata isi ọma biko ịmara ihe m bụ n'obi nke iji mara ihe m na-eche maka na ọ bụrụ na ịma ihe dị m n'obi isi ọma o nwere ike kịta anyị na ebe anyị ma nnọzi ya a ga-afụ gị ebe ibu akpa iwere ọsọ na-agba na be nna gị ma ọ bụ na ịnọrụ be nna gị na-ezuzu ike nya bụ pụta ebe anyị na-aga n'ezi adịrị ya ịmara ihe achala ugo bụ n'obi ma bụrụ ihe ọ na-eche chịkọbatala onwe gị ọnụ ajọpụtakwanụ gị n'udo ka mụ na gị na-akpa nkata chịkọnata onwe gị ka mụ na gị kwuo okwu isiọma elingo onye isi akpakọrọ ọnụ nchịkọnata onwe m ọnụ ọ gị nwa ndụ anya sara ya sa ga-ejikọnata onwe gị chịkọ ndụ ị na ọ bụrụ achala ugo mana chee ka m gwa gị agbasi ọsọ agụọ ma ya igbo bụ niile siela ya tagide aka n'ọnụ wee si orifite wee mabata n'obodo nna ma obodo a mụrụ mụ na-anụkwa dị n'obodo a nwee ịtụ na bili na ana wee gbawara mpụ m aka napụ ndị m isi omodogwu ka elu
mana mma agwa gị na odogwu karịrị odogwu mma akụli gị ego ihe agba ịgbabịa ụkwụ na-abụ ya ejipi sikwa ebe a pụọ achọkwa m okwu na ụka n'ụtụtụ a maka obere ọ gasị na achala ugo ebido nyekwa m efe ka njikwa nwayọọ cheka akwa m na-echekọ n'anwụ ị na ihe m na-agwa gị nkwa na ihe m mere n'ụtụtụ a achọpụta nke mụ na gị na-akpa nkata na ego n'udoro okwu na-agụ ma ọ dị mma isi ọma ịmasị ofe ihe na-eme m obi ụtọ n'elu ụwa nọ ya ihe a na-eme m obi ụtọ bụ na akwụkwọ nsọ m gwa mụ na onye iro bụ ekwensu nọ n'ime mmadụ nya nke bụzi gị nwa bụ isi ọma kịta bịara ka o zuru mebie ma gbuo mana mma agwa gị na chi nke m na-efe adagharịpụ m chukwu nke m na-akpọkụ n'ụtụtụ na-efe n'abalị ọ na-aza m bụ onye mmeri ka ọ bụ onye mmeri ka m bụ nwa gbachara ugwu bụ onye mmeri maka na nwa chukwu bụ chukwu ile ihe m na-agwa gị zuzupụọ ka nne ya lie anya ị na-abịa egwuru m ozi ọma ifela adịrị eme gị ozu na n'iyi onye mmeri ka m bụ mmeri bụ nke m na mbido mmeri bụ nke m na njedebe isi ọma mmeri bụ nke m ozu na n'iyi bịa ka ịbịakwụrụ bịakwaba m bịakwụrụ ndị mmadụ nwere nne na nna ọgbọgwụkwọ anyị ozu mmụọ mbịa chịkọtata onwe m ọrụ achala ugo nwa ọbụla dara iwu eje nka ka ị na-agwa chịkọlọta ụkwụ ọnụ dịka ọgbọgwụkwọ gị ebe ahụ efu ọ dị nene onye na-agba abịa ịgwa m ka ọ dịba gị nnabata ya otu isi wee welie ya na mbụ biko ma ọ nwegoro ihe ọzọ iwere maka ịbụ ụmụ gị gbaghara enugu ama m ihe ọ madụrụ mma mana mgbaghara ka mma ya biko Chioma ọ ga-ada m nwanyị mfụrụ n'anya ka m gwazie ịma na onwebe ihe ọ na-eri m na-ekwetara m na-emere gị mana nke amaghị iwe wenanya onwere ihe ga-eme ka m nabata nne unu ọzọ nke bụ bụkwa na ịma na onwe bụ mgbe m nabatara ya na mbụ ekwuzina ya ụzọ adịghị ebe ị na-aga si ebe a pụta onwe ihe ọzọ dị mkpa ị chọrọ ka m na gị kpaa ma ọ ka m mmeri gị otu m si meburu gị nna anyị kedu nnọọ ife ị na-agbalị isi akwala utu a kedu nnọọ ife ị na-emeli isi ike kedu ihe ị ya asị na ihe nna anyị meli gị mere iji wee chụlịa bụrụ akpịa tụpụ ya ka ebe a na-atụ ogbunigwe na ọgba agha mee ya ife ifele niile imeli ya chụpụ anyị etu ahụ ọ gịnị dị Ikechukwu ka ihe na-eme gị kama ịya ihe ọnụ anyị biko ịma ma ya nabata ya ị nọ n'ebe a na-aba mba kedu ihe ọ dị kedu ife nna yọlịa biko kedu ife nna yọlịa ka ife ọ ya sị na oyi nna anyị mere ya mụrụ ji wee chụpụ anyị otu ahụ ke ife ọ ada nwa ya hapụ ya onye anyị wagara izigbo aghara aka ọ na anyị ka m gwazi gị ifere gị ọ na-emekwa gị ọ bụrụ na ọ nọrọ eme gị na ọ na-eme m nwa ifere gị na-eme m n'elu ihe na-apụ gị n'ọnụ nsịsị gị na ọ na-apụta n'otu isi agwa nna gị okwu mana nnọkọta na-eche ọ bụzikwa mma mụrụ onye a ihe ọwụbara m onye na-echebe nke bụ na nne gị onye nzuzu ka isonye ozuzuru gbago isoro ya ezuzuru gbago ozuzuru gbadata isoro ya ezuzuru gbadata ifere ọ na-emekwa gị makwa ị kwesịrị ịbụ afụ nwa elotenna agbapụ m ya enwere m ike ịnọkọta n'ụwa dịka gị nwoke ọ bụla na-afọ nwunye ya n'anya nke ahụ nwoke ka ọ bụ ezigbo nna ka ọ bụ chekwa ya na m abụrụ nwoke nna gị abụrụ nwoke mụnwa ka ị bịara ịma aka
Kamana gi mabaka. No nke mukwa. Mama gi maka onwere be ije azo eje o. Onwere be anyị na-aga n'ụma. Anyị egwu echego bụ na ya egwu echego. Onwere be na nne m na-eje. Nya bụ na ị na-egwu kita na mpịapụta aka m kita. Ikuchala ya. Ma akụchala ya. Ikechukwu. Aike. Asị na mma etichelu gị ya. Ọ bụ na obi ka gị. Ọ bụ na obi ka gị gị bụ Aike Ikechukwu Festus Anichebe. Ihe apịachala aka m. Aka nna gị. Mma apịachala gị. Na-epịachala. Ikechukwu. Akụchala gị ya nna. Ma bụ ị na-eme? Chụpụ na anyị ka mfụ. Chụpụ anyị. Onwe ife ọbụla ịchọ ikwu na menwe hefe. Ikechukwu, mụ ka isi etu agwa okwu. Ikechukwu mụ ahụ nwanne gị. Gekwa ntị. Ife nwanne mbekwa gị n'ọnụ site ata gaba n'ihu. Nke a bụrụ ka izizi n'ikpeazụ ma anụ gị na mbụ nwanne gị n'ọnụ. Mụ ga-abụ ofu nne. Oke ma ọ bụ ha na-enwe ife ọbụla ịchọ igbo ya bikosi ebe apụ ka nnali ikuku na anụ biko. Ebe inye m nsogbu. Ikechukwu, achọghịkwa m ịma ma mụ na ya ofu nne ma ọ anya ọ bụrụ ofu nne. Ikechukwu, ihe nche ịgwa kịta bụ ka anyị ma ka ya esi bido kwudo nna anyị ka anyị ya biko ka ọ kpọchiete nne gị azụ. Ikechukwu ifuju anya mụ na ya jee kwudo mpa anyị ka ọ kpọchiete nna anyị azụ. Isi adịkwa gị mma ị nakwa ego onwe gị ntị. Kedu ịgwa gị na onwe ebe nne m na-aga n'ụlọ nwekwa ebe anyị na-aga ka m gwa gị. Ọ bụrụ na o nwere ndị ya esi n'ụlọ agwa ịpụ ọ ngị nwa ụmụ nwanne gị a niile na nne gị adị ime na-adaghị amụ amụ bụ ndị kwesịrị isi n'ụlọ wee mee gịnị pụọ. Ikechukwu, ọ gịnị nya ihe na-eme n'ụlọ a na-asọ gị obi ụsọ. Ikechukwu si m n'iru pụọ kịta ka nnara ikuku obiọma nna anara onwe ebe a na-apịrị nwa ekwentị ma na-apịrị tupu asị na Ikechukwu ekwu ọzọ. Ebe unu na nne unu ji jee kpaa alụ kpaa nkata wee jee gwa nna anyị ka ha chụrụ anyị kpụpụ anyị na nnukwu obodo. Ibi ebe a iche na onwebu nji azụ eje onwekwa ka ngwakwa gị eziokwu nwekwa biko si m n'iru pụọ ka nwoke biko jele m efe ebe a ka nnara ikuku biko ebe a ibi nye m ndị ala na-esigharị isi na-agagharị ebe niile ị na-aga ekwudo m ka mmadụ gị soro jee okwudo nna anyị ị na-abụ nwanne gbakwa ọkụ ebe a kone m efe ka m tụrụ ime ndị biko nara ikuku daala. Adoma. Kekwan. Era akwara ọfụma. Ọdụmma. Achọrọ m ije na nke Ekweme. Nwoke a na-edoziri m ụgbọala. Ka m mara ma ọ na o mechago ya. Maka mgbapụ n'oge na.
Ọbanụ nọkọ na-apụ apụ. Ọ pụgo ilokịta. Onwe ego nye. Mba. Nwere ego nye. Nwere ego nye. Nna gị. Kedu ka m ihe esipụta otu binye pụọ ịmara na ihe edebere nwunye yi na ụmụ gị ego eji wee kwado obelika nne otu ọ dị mma onye nwa mere ji dọkpụrụ m ka obere nwa dọpụta m ebe a na-enye gị ego na udo nga maka gịnịzi udu na nwunye m ka udu na gịnị mere ka onye ọbụla m fụrụ nyebe ego otu aka na-ekezi ego abụ m osisi na amịrị ọra onye ọbụla m fụrụ were ego nye agwago gị na be nna gị na be nna gị ọ bụ iwu na m na ihe anụ ịmasị ọmụ onwe ihe niile dị gị n'ahụ ọ bụgo m na achọghị m iwu na ya anụ gị kewu ka ọ na-enye m nsogbu kpachara anya gị biko God. ọkwala gị aka Ikechukwu kwara gị aka kwatuo gị n'ala ọ tara gị ego ole ịkwara gị aka ịkwa gị nwa aka nne m nwa nne m ji ego n'ụwa ọ kwara aka kwatuo gị n'ala ọ ga mụ na ya na-abịa mechierụ
Chele kwa. Nne. Ana mabajo. Ichigolu. Achigolu kwa. Awezi kwa zolo gaba. Chele kwa. Echegolu. Chele kwa ozo. Gene steki bazo. Hey, ma bai no kwa. Agwa gida ma bai no kwa. Mo. Jelafia. Nne, ini kusuka mchana kwa. Ini kusuka mchana kwa. Chekwale. Okwu dị. Onne m ka ị na-akpọ nwaanyị a. Ọ dị ka isi adọrọ gị mma. Ọ dị ka ịchọka isi ala n'ụta. Susu ebe a bụ nwoke bụ nwoke. Bịa Ikechukwu. Wepụ ọnụ n'okwu a na mmadụ ọ bụla ka nna agwa. Wepụ ọnụ n'okwu a bịa achara ugwu ka na kpọrọ achara egbe. Ka ebe isi ka nne m mee iji wee kwa nne m aka wee kwatuo nne m n'ala. Nne m dị ime, nne m ji eko. Bịa okwu dịle. Ọ lịkwa gị na ikolobịa na-eme. Ịwago n'akwala. Tụkwesị afụ ọnụ na-agba. Ya gị ji wee nwee ohere. Nwee ume ịbịa tụmụ bụ achala ugwu ekwu anụ gị izizi n'obodo aka. Wee gwa ọrụ m afa. Egwu m adị ọzọ n'anya. Ekene echi maka na ọ bụrụ mgbe m na-eme ka achala ugwu. Gosi gị ife njibụla achala ugwu. Gosi gị ife njibụla ekwekwu anụ. Maka na mma atari gị ka nchi fika ọ gị n'oyi n'afọ ma. Nke a abụọ kwa ịdọ gana mana jee kene echi maka na ọnụ nwere ife mee nne m. Isi ya aka ada ma isi nwa anyị nwoke ada n'ụtụtụ a. Ya, okwu dịrị. Gbasa ebe m. Si ebe a pụọ tupu Instagram n'ụtụtụ dị ka isi adọrọ gị mma. Nwa ka ị na-agbakwu nne ị na-ekwe na-akpa eri aja n'ukwu nne na nwa anụ ọfịa. Nwa ka ị na-akpa anụ ọfịa. Asị gị si ebe a. Anụ ọfịa mmụọ. Okwu dịrị ogini. Gaa n'ọfịa nwanne nwoke jụba. Na-eweta obo nwanne nwoke ka ị jụba. Jụba nwanne nwoke. Ikechukwu. Ogini. Kee na-eme. Nwa ihe mma na-afụrụ ụlọ ahụ. Na-ekwe na okwu dịle mbọsị a. Nna mara ebe isi ọma si wee konata mmụọ. Na-abịazi ịgwa m okwu. Na-atụzi m aka na-agọkwulu m mba na-akpọ m afa mụ achala ugo nke ọgbọrọgbọ. Maka na mụ na nne nwere okwu. Ya mụ na nwunye dị m eziokwu. Nwe agbata bịa gbachimelie. Unu sikwa otu agbachilu m. Nne mana ime adịrọ mmanụ. Nne ime adịrọ mma. N'ego ka isi kpọọ nwaanyị dị ime aka. Ọ bụzi na ọ da merụ arụ ma ọ n'ime ọ dị pụ. Ka ihe ya na-akọ. Ọ dịrọ mmanụ. Ya na-etu aka isi aka ikpe nke ya. Nye ọ bụrụ na ijelu mahadum jesie pụta mee gbasara ihe onye ọkaikpe ịbata ije na ụlọ ikpe obulu otu aka ị ga-esi wee rolo otu aka ị ga-esi wee ka ikpe ka ịgbago mụ na anụrụ onu m ịmalụ ka o si wee mee. Nne ka ịgwa nwa ya eziokwu ka ịgweke na nwa ya eziokwu ihe ime adịrọ mma. Bịa nwoke m zuzu ebe a bụ banye mụ na ma ọ bụrụ na ịmara ife ihe ekwu mgbe niile mgbe na-akwanye ha aja n'ukwu site ebe azụzụ pụọ ka mmadụ na anya ya ebe a. Na nzuzu si ebe a pụọ onye nwere ezigbo ihe nye na-eme unu emezi ihe unu na-eme na ọ dịrọ mma. Ka ihe ofu ime adịrọ mma ya anya ba a na-ekwesị ya na-ekwu ke nke ịgbapụ eziokwu anụ ọfịa afọ ndị isi ọma ewegolu ụkwụrụ iwe nwa akamụ anụ ọfịa ndị a na-achị mmemme ka m mụọ afọ njọ nna nwere maka eji m obiọma na-eso ndị a mana fa achọrọ ya. Zụalụ m ọgwụ ya isi nwere ọrụ Isoma gị nke na-ada nne gị aka gịnị mere? Nna m, ị mana nne Ikechukwu kwara nne aka n'ụtụtụ a oruo ana. Nne Ikechukwu? Ụdị ada nne dara n'ụtụtụ a, nne Ikechukwu kwara ya aka. Ọ na-ayị ara? Ọ na-ayị ara? Gịnị na-eme nwaanyị a n'isi? Mgbe ọ bụla Ikechukwu ara gbafuru na asịgo m na m achọghị nwaanyị a onweghị ihe sọrọ m maka ya. Nekwa n'anya onwe ihe mere nwa m
Na wamu ni neba fie me no tota. Ne me rokwale ezigbo aru. Nwa ya mụrụ mụ na nka, nwa ga-eme m nka. Ka ọ chọrọ ka o were amoosu wepụ n'afọ nwunye m. Ọ maara eli ọ bụrụ ọgwụ na ọ maara. Ebe ka ọ nọdụ. Ama ka ma mecha pọ no tota, o mbo na jila akwa ya ni. Ma ko me bon. Ka anyị go chọọ ya. Le Jime. Ndasa aka kita na dị ọkwụsị o. Mama Jime. Ni be kwa na akwa ma na ibe ahụ ejo ndị achọkọ m inwe mmejọ inugo. Ndasa aka kita. Chelu ka zuo ike. Chele ka me ya no fu. Food ya. Festus, Charlie knows. Oh yeah, Charlie, I beg you, Charlie. Charlie, Festus. Imamola. Amarangia, ikuo kita. Amma wa kwani awa. Iwa ma titine mi force ni du kita. Ntito ogi na eba. Ki fe dem make you yeju wete you do la. Tigudo so kita ki fe me make kita. Kuna me muni nuna nala Festus nwanne we na-echa mụ anya mụnwa bụ achala ugo ekwu anụ nke izizi n'obodo a wee sapụ aka wee were ụlọ machikwa ntị. Ị na-ekwu na Festus nwanne m nwoke wenile aka ya nwa wee magụ ọgbụgba na ọ bụrụ Ikechukwu nwa ka mụ kwasanya nke ịbụ maka ọ bụ na Ikechukwu wee wochie. Hey! Mba, ka atọzi nkịtị ojiri anya Festus ejiri anya ọkwa nwaanyị akpọrọ onwe isi ọma mana isi ọjọọ ka ọ bụ isi ọjọọ onye na-arụ ife niile onye nwa na-arụ ife niile mana mmadụ ka ha ma nka na ama nke ọzọ anyị emefe ife ebe Festus na-echalụ m anya ọsọrọ ntutu dị n'okwu n'isi m wee taa m alụ mmadụ asọ nsị dị n'ike weta anya n'ike mana ịkwa isi ọma asị gị gbaa di m achala ugo ị nwere nsogbu ife m na-agwa gị bụ na ụtụtụ echi anyị anachi na nke anya ka udene anyị anachi ebe anyị ejefe ya maka ife niile afa na aghọ fa ghọsịa nkata anyị ekpudofa n'isi Adachi ọkwa ife a ka ndị wee fee n'anya karịsịa mmadụ niile nọ n'ụwa rapụ ọkwa be nna m anyị bata ihe anọgide nwere ife ya eme echi kwado n'oge anyị eje anyanwụ na-awala ọrịa olukwanụ n'omume azịkwa na onye ji akwụnye nchi na nchi adali enu gbedike ọkwa n'ife unu ziri m ka m na-eme o olugo n'omume nya na di ga-abatago ọ batagokwa mana dịka ife si wee dị kịta
nwedị mgbe o ji buru n'obi ịkpọghachite m ka mụ na ya biri dịka di na nwunye. Ife kwuru ka a na-eme. Ọ dị ka ime ife bụ n'obi. O si gbatakwuru kịta. O kpebigo n'ime obi ya na ya ga-achụ gị ma chụkwa nwa gị n'oge na-adịrị anya. Ayaka, biko ịmalụ nnọọ ife ị ga-eme ka ihe niile ọ na-eche n'uche ka ọ hapụ ime. Biko mee ya. Biko. Olugo mgbe m ji adị ime were asụrụ ọrụ nri kwere ego egbo dịka mgbe ọsọ ha gwuoli mana nazi gwuoli oyi mana alụsị ọ dị mma ife anyị eme chetakwa chere m ị nakwa ya ngwa nne ya jide ọ nke a ka a na-akpọ ọghọgbulu obi dị ya. Ọ bụrụ na iluo isichasịala ya nri wee sie ife niile a efu n'ime ya ma ọ ya egbukwu ya egbu wụnyesịa fancha ofu afọ kwana ozugbo ọ na-elisi ya bụ nri o ya ebido fụba gị n'anya site n'ịfụ gị n'anya ọ nabata gị dịka nwunye n'otu ntabi anya. Anyị chụọ n'aja ikpe wee mụọ ndị mmụọ. Ọ na-adị mkpa. Ka anyị chụọ aja. Edebia n'okwu alụsị. Daalụ rinne. Alụsị udene unu afụgo ya nụ. Eze dibịa. Ịma na-emete dibịa mma ọ bụọ mkpọrọgwụ n'aja ọfịa. Daalụ rinne ngwanụ ka ọ dị ka ya fụrụ. Alụsị udene unu afụgo n'ife ji wee na ya aka. Cut. O nwere ka isi metụ ya aka ọ ga-asị n'ọmụma ịkwapụziela ngwongwo ya n'ilo ọsụ n'ọmụma bụ ife niile n'isi. Biko ike adịrọ m rapịa ka ọ nọ. Ị na-ekwu ihe a o nweghị ga-eme n'ụwa ka mgbaghara achara ugo. Ọkwefọ achara ugo ike ya agwụgwọ m ọ ya na ọ kwa mụnwa ga-ebu n'isi m ka ọ ga-asụ ka otu ji n'isi gị. Ọ ga-asị n'ọmụnwa nụ ịgụtara biko nụ ihe na-ekwu ka m gwazie gị eziokwu ọwụma na ọkata gị na ekwensu ebiri n'ụlọ achara ugo bụ ekwensu nene ihe o mere gị mbọsa kwara gị na afọ ime kwatuo gị n'ala ahụnze Chineke afọ ime nwa ị ga-amụrụ m na nka mana nwa pụrụ nụ ọkwa na ọpụrụ ka ya ga-eme ka ihe ma akọrọ ụwa ọkwefụrụ achara ugo ụnụ ama abatazi mụ na ya ọ ga-ana na be nna ya arịọkwana m ọzọ biko arịọzina m. Ndị mmadụ ga-amụkwa n'anya amụ ọmụ ka ya amụkwa fa ga-amụ anyị amụ ya nwa ka ya amụ maka nzuzu ya onye ka ya amụ ọ kpọrọ m nwa agbalị na onwe oge m ji fụ nwaanyị a n'anya ma ofu mkpụrụ ụbọchị ọkwa nwanne m nwaanyị konoko si n'oyibo na m ga-anụ ya kemgbe m nụtara ya afọ m ya n'anya ọ ga-eburu ngwongwo ohe na maka ọkwefụrụ ka ọ dị ya na nwanne m nwaanyị ahụ ofu nene nwanne m nwaanyị o kwesịrị inwego ụmụ mana ọlụbeghị di ka nọrụ na be nna anyị nkịta ọ ya na ọkwefụrụ ka ngwa nke wezi echi n'ụtụtụ ka ọ ga-eburu ngwongwo ohe na be nna ya echi ime biko ọ ga-asị n'ọmụnwa ka ngwa nke wezi okwu kịta efu nne m na nna m anwụgolu ha si na n'ili wee pụta rịọ ọmụ ka achara ugo n'ọnụ na masị mama papa iwe ga-ewekwana iwe nwaanyị a nweghị ejikozi m n'ọzọ ya na pụta nsi wee kwu ya ka ọ dị nna ya iwekwa m gbugo m n'ọnụ okwu adụta nsi wee kwu echi ọ kwefuru echi ka ọ ya akwarụ ngwongwo ya na be nna ya ọkwa m ka ị na-eme
ga-agọzi gị anyị na-esi ihe na-adị m mma Izuọma obi dị ya nwaanyị mara obi dị ya biko wetara mmiri o obere ga-azụọ ya ọzọgo ihe ji wee si nke tata mgbe ọ tọkarịkwara ibe ya nchọrọ gị ka gbaghara m ihe niile m mere ihe ọjọọ niile m mere gị otu m si wee pịta gị wee pụta gị wee mejọọ gị biko gbaghara m ịma na asị na mmehie na-adọrọ mgbaghara amadị nwa amaghị ihe batara m isi eziokwu ihe niile m mere ji anya mme ya biko ewezina iwe biko iwe gị dajụ biko n'ikpere m ọdịda biko kwunye abụrụ nchukwu a na-esekwula anyị ama m na ịbụrụ chukwu mana ka ị gbaghara m eziokwu gbaghara m donitenu m biko nyenụ maka kọmite nke ma na ịgbaghara biko mma agbaghalụgo gị mana ị gharapụgodo nka nnagodo be nna m ebe isi nna enwere m ụlọ be nna m mba ekwukwe na ka ị na-eji emezi na be nna gị achọrọ m nnasịzi ka m wee naghachitezi ebe mbanụ gwansị gị biko arịọgo gị biko gaa hapụkwa na ma ịhapụkwa m mma nwụrụkwa nna gị ama akwụkwọ nna gị ọbụzi oricha ọgbụpụcha ọrachakwa ụmụ na gị ga-ebi ebe a niile ụmụ na gị nwe ya biko eweniwe nọdụ nwaanyị ọma donitezenu daalụ anụgo m Festus anụgo m ngwa njeze obi dị ya nwaanyị mara mma ọmarịcha nwaanyị dọta bido n'okwu ruo n'isi ka ebe ọ fọrọ gị ndị zuru oke na nwaanyị mma niile a na-achọ ọrụ ka ọ dịle gị mma na-edozi onwe m ifunugo mụ na nwoke ọzọ ọkwa gị ka m na-achọrọ mma nsusu ga-adịbagodo mgbe ọzọ mgbe ebe a dị enye nsusu mana ụmụazị ọnọcha na-anya anyị si m nye nsusu chọọ ka anyị taa mmụọ ugoro biko ịfụnanya nke ụtụtụ nke nọ o jegotego n'olu ụta akamaka zizuzube ife m nwere ife mmadụ awọrọ nke onye ọzọ agbamfọ m gị o ugbo adịrọ nke m butezi ka m gaba obi dịkwa m aṅụrị na di anyị masị kpọbata gị ayọgide Chineke na-ebere ụkwa Chukwu daalụ ma kpọbata gị ọnwa gị na-agwa achalugo ka ị na-agwa ichebuli na di m ama mkpọnata m onye na-echebu na di m ama mkpọbata m nne ọgwụ ahụ ị gwọrọ wee kechie di m fichikpọm ọlụgokwanụ iche na ọ bụ na-adịgide ruo mgbe ebibi ọ na-adịgide ọnwa mgbe nta ọchalugo ekwuzina n'okwu otu a mụnwa na-agwọkwa ọgwụ Chineke bụkwa onye akaebe ma dị m agwọ ọgwụ
Ewo. Hey, Chukwu okike abịa ma inugonu. N'ihi esi n'oche eze ilituo n'ụwa wee bịa gbali isi ọma kebe. Nya bụ na ọgwụ inwe elugo nke na-akpọtụ Chukwu okike abịa ma n'elu ọgbada. Achalugo kpọrọ Chineke ka a na-ekwu na ọ bụrụ mmadụ. Isiọma ofu ihe na-eme ka ngwa gị bụ gbaa n'arụ raa m aka n'arụ bụrụkwe n'obi na mgbụsị ọbụla udo ga-adị n'ime ndụ Igbo mgbụsị duru ndị ala anyị mụkọsị ịsanụ na pụọ chebebe nna ị ma o jebebe ọbụla ịmụ udo ga-adị mana ọ na ọ bụrụ ya mma emegide gị ife gwa gị na ọmụ bụ Achalugo ekwu anụ nke izizi n'obodo a dịka egwu a na-atụ gị ka afụkwa gị ka ị bịa ebe ọbụla nọ na-enwere obi anwụrị na ebe nọ na-etechasị na-apịchasị iru m nna mmanụ iru m aka dị m fụ wee na-ama n'iru amatu ịbịazi ịnapụ m ihe na-eme kịdịkpa ọgbọgwụkwa gị ebe a egwu igbo kwupụkwa gị ike ebe a anwụ ọfịa ka afụkwa ya mgbọsị ọzọ ka ala nkịta kpọchie ya ike nsị ozu nwụrụ anwụ na-abịa agwa nna wee yogide dị ndị mgbe kpọpụta ọ gị na-agwazizi m ife ọ ya eme maka na ọ bụrụ ụzọ wee nụbata m ebe a tupu o wee nụba anyị toro na nwere nne na nna gwọkwa ya ntị ozu nwụrụ anwụ dị ala n'aka ije afụkwa ya ebe nwa ochie ọzọ akwadosigokwa m mana gwa ya m na-eje obodo mepere emepe dịka si wee gwa ya anya maka nneje ka m jee hazie n'onwe m maka mmemme ụfọdụ anya ịmana o nwere ezigbo ife nji wee bata ma kwadoro akwado wee nataba nsogbu adịrọ ihe mere bụ na mma akpọzi onye nche anyị na-ekwentị ọ bụ na ịbịa ka mepere gị ụzọ ịma na m gwara na m achọzi ịfụ gị n'ụlọ mgbe ọbụla iji wee bịa ha emepekwala gị ụzọ mana agha mkpọzi ngwa ha mepere ụzọ ọdụ ma iji ọma na ị ga-eji nke ọma mana ihe nyetụkwa m ego ka m wee gbaa ụgbọala gotekwuo ụmụ efe ụfọdụ ya abala ya uru n'ụlọ ama nnataba dozikwuo isi m mana nnata obodo a adị m achọ idozi isi maka nwụrọ ndị na-eme isi ọfụma n'obodo a na obodo mepere emepe ka m na-achọ idozi isi maka na o nwere ego nji ncha jeje ozimego nwa ego nji nke bụ na ijiri ego ego dị m n'aka na-atụrụ gị asị ọ bụ ihe nata bụ mmemme ọfọla amanụ nke isi akwado mmemme ọfọla na ọ ga-abụ anyị nataba otu ị na-ebu ego wee na-abata ihe mere bụ na ego fọzi m n'aka kịta bụ ego mmeji wee mee ya bụ mmemme mwepụ ego na ya ịma na onye mebiri m ezigbo ihe ịma na nwee ka ọdụ apụtazi na m bịara ime mmemme a mpụtazi na ijezi ibi ego maọbụ na asị na m ejighị ego bịa onye mere biko nwee ndidi chụla ego nye nụma nwa ụmụ dị akọ dịva ọ m bụziela akpa narị bụ nwere ego nji ebe alụ ịmara ebe ọbụla ihe esi wee bepụta ego ngwa na anya sizie n'ekwentị gị ka ewunye m ego n'ụlọ akụ ndozi obodo mepere emepe ka m nwere ya mana asịkwa m kwuo uche onye adị na njọ otu a m na-afụ gị kịta ịmaka okwefu nweghị odu nwaanyị nọ n'obodo anyị a ị na-amakarịrị kama agbachazikwa ọfala ma anyị rụzie n'obodo mepere emepe ego na ọbụla ị chọrọ nhaziri gị iwe ga-adị n'ọkụ nwezi ego nji wee bịa ime mmemme kwuru nye ya ka o jee mee isi ka o jee goro akwa o rụzie mbọsị ahụ na-egeze ngeme ka m bịa gbazebe oge adịghọzi achọrọ ka inye tụ m nwunye ndị nlo gote mgbe nna ya nata ka ngotecha ihe ndị ahụ ọ na ya bụ ihe ọmachenwu ọ na anyị na-aghachi azụ ka igote ọma nchenwu ọ dị m oke mkpa biko nwa obele ego ka m chọọ ka m wee gotetu ihe ndị ahụ biko adụmma akwe ma obere akpọ ada uchi na-atinyebe ego n'ime ụlọ o nwee ego dị ebe ahụ iji ebe ahụ i were ego one ga-ezuru gị daalụ nna m
Nakwala ọfụma o. Nwaanyị ọma. First off, chọ. Ọlọ ka na ebe. Ko ni fike ya na eme. Gịnị mekwa nwefe me? Ọkwa nnụ ka ị na-asị Isioma ya jee na akpa nwi na-edebe ego ka o wele ego eji wee gote ife. Ọ na ọ bụrụ ife kwa ya. Asị m ya ka o jee na akpa were ị nọrọ ọfụma. Ya ni wee ego nuna. I chetara anyị oge ego nnyaa na onwe ihe dị m mkpa m egote gwa na ego adịrọ. Keside ebe nke Isioma ya esi weta na akpa dị ka akpa osi n'elu wee ba. Achala ugo, ụmụ otu isi ekwubu okwu mgbe ụfọdụ. Ọ na-agba m yarị. Ị na-anya ịfụ na gị na Isioma abụrụ ofu. Isioma dị ime. Ife ọ chọrọ igote dị oke mkpa, ọ maka ime ọdụ. Isioma dị ime. Ya ka o eji wee gote ihe dị oke mkpa. Mana achala ugo adịrị ime. Festus, nwa aka agwụkwanụ n'afọ. Ịtụba m ime kịta aka mma m, ịchọ ili mmụọ. Isioma dị ime, ime nka. Ya ka o ji ife ọbụla okwu na ọ dị oke mkpa. Nsogbu adịrọ nke mụ ọba achala ugo ya egote adịrọ oke mkpa. Ọkwa ya mma eche mgbe ọbụla anyị eji na wee lụzie obodo mepere mepere anyị na-aghachizie wee gobezie ife. Mana ndị ọzọ ya n'obodo a mgbe emezizi onwe m bụrụ ya ala. Achala ugo nwụta isi ekwubu okwu mgbe ụfọdụ dịka ụmụaka. Ọkwa m gwa gị sị gị ka ị hapụ na manụ gị ife ikwuru. Ọnwụ na anyị na-aghachi azụ nye gị ego ka igote ihe ị chọrọ igote. Festus ma mgbe iji wee kpalịa m. Ma mgbe iji kpalịa ichi ịkpalị m ịkpọpụta m akpọpụta wee kpalịa m na ọkwụgo okwu dịka ụmụaka. Iji go ọrụ nwayọọ na-akpọ m na mbụzụ ụmụaka na m enwere ụbụrụ mbụ nke ụmụaka. Achala ugo biko hapụ ka nje ebe na-eje. Ka nchere bọbụla anyị eji n'obodo mepere emepe nchọzie ka i wee nye m mana Isioma ya nọ ị na-enye ya ichere oluzi ebe a ka i wee nye bie udo dịkwa ahụ udo ga-achịkwa ahụ munukwe. A na-ekwu na ọwụwa na-awụchi. A na-ekwu na ọwụwa na-awụchi. Kedu ka m mesi wee na-atọ ụdị afọ a na-agba mbọ niile ihe niile m na-eme abụrụ nkịtị nkịtị. Kedu ife ọzọ m na-emezi ka o wee bụ na nwoke afọ m n'anya. Mmenu ahịa mma na ahịa. Ọ na-abụzi na ife nwanne nwa na-enye m enwere nke na-alụ ọrụ ka m ga-asị na ọgwụ Isioma kpọrọ akpọ. Ọ ga-abụkwa n'eziokwu na ọgwụ Isioma kpọrọ akpọ. Ejegharịchasịgo m ebe niile m kwesịrị ije nwụrụ nke nwee isi. Sọsọ ya ka udele bụ onye na-aga ọtụchinye m mbụrụ gbabata ọlụta ọrụ obele alụkatakwa ịnụ ya alakata nke ndị ọzọ na-ele ele chaa. Kedu ibe mma na-emezi m biko? Isioma ịgwọ ntụfụlụ ncheke asị na mma afụ onye ya ejeje dele ngị ọnụ jụta ngị ọnụ ka mmalụ obodo ije wee gwọta ọgwụ a ka mmikpuo mibe ebe a je tụchala obele mana nwere n'ụlọ ọ na-ekwe agbanye n'afa agwa enweghị. Ibe m eme ka o wee bụ na di m ụfụ na mbili na okpulie kwadị aka nnazụ mmadụ ọ na-aga ọzọbe ivie ọtụba egwu. Nne ife ofe nnukwu delisi taa nne ilisie ịtabili aka gị ya elikego m nwoke afọ m o nwere ife na-adịrị n'ofe a ma azụ ọkpọ ma mangala ma okporoko ife niile eji esi nri n'ụwa dị n'ofe a. Ọ sị m bịa ihe nke Believe se va po. Jeje nnube gị nnukwu eke n'osie nwụrụ ijebe onwere ụlọ ebe a n'ụwa ozu amụ mpama iji ebute m ofe etinyegoro nsị ka nri ya ka nje nwụrụ anụ ya elere ọlị n'ofia. Nne kekwa nke bụ ofe etinye nsị nne okwu dịla ama ntị nne gị nsị na nri Chioma mekisi ebe a
tupu nnale ọkụnni a kịta wele pịawa gị si ebe a sebe asụsụ pụọ buru ya na harịa asụ buru ya eburu ya ba mmụọ buru ya jee biri ya ozuzu na alụ hai mmanwa nkịta obulu ife a bubaga m n'ụlọ nna mụrụ na ụdị ọgwụ nwaanyị a na-agwọ enwere ike nsi o tinyere ya were ụpụpụta na echiche leba nna arụ tia hai na-eche ihe mmemegodu wee meti wee zụta oke m welu m ọnụ n'ụwa nwa anaghị asa m isi wezụgazie Ikechukwu ọ bụrụ m mụrụ nwa na-asị kedu ebe o si wee bịa ụwa nke kedu ka o si bata algo que nada puta. No, no como nada. Ngwa, jela afia. Ni como afia. Cheri. Jafia. Onye ja, igo babo kwa algo. Jafia. Igo baga algo. Eto oko. Ma ba kita. Onye ke ga babo. Last card. Yeah, super. Last card. Jafia. It's not last card again. Ibaro. Last card ọzọkwa. Ngwa jele ibuo. Jele. Na justice so. Ezigbo nwa ma nwa. That's right bo okwe. Ka tede okwe. Nwa ya ma. That's right okwe. That tono okwe. Onye ga-atụ ngwa. Amu ga-atụ. Aghọ ga-ebido gwa ndị enyo gị. Ngwa tụọ okwe ri okwe. Tụọ okwe na okirikiri. Ị na-aghọ na nke mebe enwe m. Okirikiri ko. I nwere eje afia ị na-aghọ ka. Okirikiri ọzọ. Nke m fọrọ ofu. Ọ fọrọ ofu. Agba anyị. Kpakpando. Ejibia na ya. Eji gị agbagide na-aghọ aghọ. Na ya. Adamuma, I'm but I saw my force. Kabuna will go in your legging. A frana, and Bideba, a banine, Reba, with Rebanine, a banine, a Amuan where Anna Menagia, they can no be. How do I boom? Job Aram, I ain't in your gana, Rute Banine, Eba, will, Ebanine, Oh, Gima. Can they ana okwefu no ruchara eba eba nide okwefu okwu a okwu a eba ka o jedebe ihe ndị agwa gị ya bụ ihe ga-eme kịta bụ nna eto nta gosi gị ya ka nse gosi gị ya ọ gị nwe ya ekwekwana ka mmadụ na-apụ gị ahụ mana onye ọmụ na-asị na ọ ya na-apụ gị na ma m dị ndụ ma m gwụrụ ọnwụ ọ bụ na m dị ndụ ma menwu ọ bụ na m nwụrụ anwụ anya onye ahụ ga-adị ka anya m enuwe m na-ekwu ọ gị nwa nwee ihe ọzọ ị ga-eme kịta ahụ imechaze ịsụọ iweta mma sụọ ya sụcha ya ịsụchaze ya ịgba ya ndudo ịsụchaze ya ịgba ya ogige bịakwa ebe a niile ebe a niile ọmụnwa nwe ya foto ntị gosi gị mụnwa bụ Festus mbụ nna gị enyego m gị ebe a niile ebe a ka ị ga-arụ n'obibi ene m kwuru ọ gị bụ ọkpara m dị ọkpara m onye ndị nye gị ebe a niile ị ga-eme kịtawụ ọwụ na ya ada sụcha ya sụcha ha ncha ọkwụghọta gbaa ya ogige ọhụrụ a bụ ụlọ gị
afọ m nna anyị ya na okwu dịrị na na-adị n'ọgba osisi ọ na-akpọgharị ya na-edugharị ya na-atụrụ ya aka nne ana m agaghịte wee fụchalụva wee gbaa dị ka m gee ntị ọfụma nụchata ife ha na-ekwu ọ dịkwa ka ọchị inye ya na ahụ nne ịmara na adị n'ezi ụzọ afụka ma na n'anya nwa bụ nwaanyị izizi gị nwa bụrụ nwa m ọ ga-ebu dị ọbara mọsọrọ onye ememe ya amakwa ife emeli ahụ ya amakwa ife emeli gbaa n'ụlọ jee lie nri richa na iburu mmiri oyi nwa n'ụsụ enwere ọnụ ọmụ na ya ezigbo si na onwe nkata dị ezigbo mkpa ịchọ ka mụ na gị kpa nke dị ya eziokwu na ịchọ iwere ana ya dị n'ogbo osisi nye okwu dịrị ka ọrụ ụlọ maka gịnịzi a na-ajụzikwa m maka na aghụghọ dị ọkpara m mana ọmụnwa bụ nwaanyị izizi oge bụ nwaanyị izizi mana ọ bụrụ oge mụtara m dị ọkpara anyị na-eche ka ịmụta dị ọkpara ọsịhụ na ọbịa osize na n'ebe Isiọma nọ wee pụta ọmụọrụ m dị ọkpara onye me nji nye ya nwa bụzikwa iji wee wepụ aka ịtụkwasịrị m anya na-esezi nya ntacha ọfụ niile a nta wee soro ya wee hazisie ọmalịcha ụwa ya maka na udoma na ife m bụ wee bata n'ezinụlọ aka ịnọ m mee iwe nweli ego iji wee gotesie ana niile a ruzie n'ikpeazụ be ya rịpụ m sizia niile were ana ọgba osisi chenye okwu dele bụ nwa nwaanyị nke bụa kpọzialụ nwa m bụ Ikechukwu jee nye ya ana azụ iyi ana dịdebelụ Ajọfịa ebe a na-enyi ozu oluzielu ahụ na ebe ofu mọs ka ndị mmụọ oligopụta tigbuo nwa nke ebulukwu ya na ihe na Ajọfịa na ya ọmanga kezi gị na-ekwu ya bụ ifugo ndị mmụọ mmadụ ọ na-afụ ndị mmụọ anya onye ga-etigbu ebe ọ bụ na ịma na ndị mmụọ na-apụtara eti mmadụ ife welie enye okwu dịrị ka o jee ebe a jebili ka Ikechukwu bili na ogbo osisi enu anyị ahapụzie omenala m ebe omenelu ọrụ okwu dịrị bụ diọkpara m na-epu ụzọ nye ya nyezie ọmụzi ga-amụta na diọkpara nna anyị ọ ka gị mma na iji nwayọọ kịta gbanwee echiche ya Ikechukwu na-eje na ogbo osisi okwu dịrị na-eje na na-azụ iyi ọ gị agwa m ngere n'ụlọ ma ọmụ lụta gị ka ọ ga-elụta m ịfọ ụta m su ekwu ya ka ọ ya dị alụsị kedu ife bụ na na-eme nwụrụ nke na-emetụta ya ọ bụrụ na otu a ka nchọ ka ọ dị ọ bụrụ otu a mbanụ ama ihe mmemme ọ bụrụ otu a mbanụ ọ bụrụ ya anyị kwuru ya aka udere ọ bụrụ ya anyị
Eche m n'ife isi m melụ gị bụ ka di gị nabata gị ka ị bụrụ nwunye. Ee, ọ nabatago m, kpọbata m na ya na abụrụ dịka nwunye mana gịnị? Ife mụ na gị kpebilu bụ ka di gị nabata gị ka ị bụrụ nwunye nke megolu gị kiri ife ọzọ ịchọrọ achala ugo. Ewo na n'iwu wetu obi ya ka biko. Kama ka ịzụkwa n'ife a dịka afịa. Ọ balụ m ọbakwale biko. O nwere ihe ọzọ nchọ ka imeelụ m. Achọ m ka imeelụ m ka ya bụ di m nọzialụ n'okpuru m. Ihe ọbụla nsi ya mee ka o mee ka akụnụbịa niile ọ nwe bụrụ n'afa m ka ọ dịsị. Ihe m na-akọwata anyị bụ ka ọ bụrụzie m ji mma jide ji onye nwa ya elu n'ezinụlọ a ka o lie. Ịma na ọ dịrị m mma ịma ife m ga-eme. Ka njikere ya. Ị dịkwa njikere ibu ife dị n'ime ya? Kalịa ka ndị akwụ m ka nwaanyị si akwụ. Ị dị njikere? Ọ dị mma. Olugo mgbe m ji adị ime wela asụrụ ọra nne. Uri na-ekalarụ na-amapụ ụzọ afọ, ndị na-ekalarụ na-etewe obi isi. Ngwa, debesi ife anyị ji n'aka. Olugo mgbe m ji adị ime wela asụrụ ọra nne. Kịta ka m ga-ezikọ ife nji bụrụ udene. Alụsị udene na ọnwụ ya. Ka m na-ekwu ka ọ na-eme ngwa setịpụ aka anyị. Olugo na ume. Olugo mgbe nne m ji akpọ ma na ume ogoli ajọ nwa si o wele banne afọ a. Olu na ume. Akwa ọcha ndị mmụọ. Asị gị gbarataba. Jaba. Oh Camel! Ite nkakwu! Ite jesi nkakwu asị gị bịaba! Oh Camel! Mgbagazie m ntị ka ngwa ike ihe ezi wee mee. Ọ bụ na ị na-alụ ebe n'okpuru akwa gị, ị ga-afụ onu n'ọcha. Enyego m gị ikike ịgbapụta mmụọ dị gị ka ọ banye ya bụ onono. Ikechie nya ịma na Ikechukwu ọ dị n'ime onono a. Nke ọzọ bụ ite nkakwu anyị ji. Ị ga na-achụ aja kwa izu 7 ọbụla. Aja nke bụ aja mmee nke si na roe. Ọbara gị ka ihe ji wee na-achụ ya bụ aja. Ị ga na-atụnye ọbara pọm ugboro 3 n'ofu achụmaja. Otu aka ị ga-esi na-emie izu 7 ọbụla ka anya bụ ọgwụ wee dị ile. Nke ọzọ dị ka ibie ekwefu nwaanyị adị ime. Ụbọchị ọbụla anya bụ afọ ime litulani ụbọchị aka ọgwụ a melụrụ. Nya na ị ga na-eme ife niile m gwara gị
ka nsị gwa ya ka ọ ghara imelụ ị na-egekwa m ntị ọfụma ọ bụrụ na ijisi ike achụ aja niile a ngwa gị kịta ya bụ ọgwụ ga-adịgide ọ ga-adịgide ile ruo mgbe ebighị ebi dịka isi ebe a hapụ kịta onye ọbụla ị zụrụ n'ụzọ asakwana ya okwu wedege mgbaza hagoli kana bakere na chi mgbade fonadiga agwo mana achọzọkwana na ife ọbụla pụta na ya bụ n'isi ka ọ ya dị olugo mgbe nne m ji agba mmanụ ụmụ ogoli ajọ nwa si ọgwele ba nne ya afọ dije ngwanụ nsogbu adịrọ ọ dị mma ngwa jebe okomelu bọsọ gotekwa nke jụọ oyi bọsọ na ọ na-adịsị m ike ilue gba mbọ fụ na iweta ego mgbafụfụ ọnụ achọkwa m ụdị a ije mbọsị a njọ ya esi ego mgbafọ esi m nọ maka na nke nwa bụ na ijiri onunu wee je na ijezie weta wee nye gị biko achọ m anyịkọ ego na-afịa arụ mkpata ezigbo onwere m chọrọ ịrịọ gị biko ka m gote n'ololo abụọ mụnwa chọkwa na otego eje egote m ife mgbu onwe gị ego na gị na-akpata n'ụlọ anyị na-anwụ mmanya efu ọnụ maka ya gote ibu anyị nwachi ịnwụ arapụ nwa nwayọ gịnị ka ị na-enezili m ka mbụ nsi n'ike